Do we have intention for this Mass? Okay. Na Hana, na Nwa, na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, udo dịrị unu. Tata, nzukọ Kristi nọ n'akụkụ ụwa niile na-achụ aja misa nke 14 n'oge na-adaghị n'emume n'ime ahụ nke nzukọ. Na Maasị anụnwa dị asọ, anyị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche maka afọ ọma ya na ọgọ ya niile n'ebe anyị nọ. Otu o si were na-echekwa anyị, na-eduzi anyị, anyị na-ayọzi ya ka o durukwa anyị na-aga n'iru. Na Maasị a na-achụkwa ya maka udo n'akụkụ ụwa niile, ọ kachasị udo n'obodo anyị bụ Naịjirịa. Ndị rịọrọ Maasị a bụ ndị Charismatic Prayer Group. Anyị na-ayọkwa na Maasị a maka ụmụnne anyị niile, ọ kachasị ndị rịọrọ ka anyị cheta ha n'ekpere, na ndị na-enweghị ndị na-ekpere ha ekpere, ndị arụ na-adịrọ, na ndị niile buru anyị ụzọ gaba na-arahụ ụra nke udo, ka mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtala anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jikere na-emere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kachenu. Sotu nwa Chineke mụrụ dị nwe na anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke Nna, onye na-ekpochapụ
njọ kụwa. Mere anyị ebere, mere anyị ebere, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nụrụ arịrịọ anyị, onye nọ n'aka nna. Mere anyị ebere, mere n'ihi na nsọ gị ọ ga-eli ya nsọ. Nsọ gị bụ iwe n'ofu Jesu. Aka gị elu nyere mmụọ nsọ n'ebube Kristi kwụnda. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, site n'irube isi nke nwa gị Jesu Kristi ikulite n'ụwa dara ada, biko nye anyị bụ ndị kwere na gị aṅụrị dị asọ, mekwa ka anyị bụ ndị gbapụtara n'ịgba ohu nke njọ nweta aṅụrị dị ebighị ebi site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebebe ebebe. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Aịzaya. Jerusalem ṅụrịwa, unu bụ ndị hụrụ ya n'anya, nwee n'obi ụtọ maka ya. Unu bụ ndị na-erubere ya uju, ṅụrịwaranụ ya. Ṅụọ na ara ya na-enye nkasi obi, were ya ṅụjuo afọ. Jiri n'obi ụtọ ṅụọ ara ya jupụtara n'otito. N'ihi na Onyenwe anyị kwuru sị, ana m eziga udo na-ehu ehu dịka mmiri n'ebe ọ nọ. Nnukwu mmiri na-aga aga ka m ga-eji nye mba niile otito. Ọ ga-ebu ụmụ n'azụ azụ n'obi ya, kuru ha n'apata ụkwụ. Dịka nwa si enweta nkasi obi n'ahụ nne ya, otu ahụ ka m ga-esi kasie gị obi. Na Jerusalem ka ị ga-enweta nkasi obi. Obi ga-enwe aṅụrị ịhụrụ ya anya. Obi ga-enwe aṅụrị mgbe ị hụrụ ya anya. Ọkpụkpụ dị gị n'ahụ na-eto dịka ahịhịa ndụ. Di nwelu ga-asaghepụrụ m odibo ya aka ya. Okwu nke ose bụrụ ụwa. Mba niile were na aṅụrị tigara Chineke mkpu ọṅụ. Mba niile were na aṅụrị tigara Chineke mkpu ọṅụ. Kwerenụ aha ya ukwu otito, nyenụ ya otito kwesịrị ekwesị. Gwanụ Chineke sị, lee ka ọrụ gị si dị ịtụnanya. Ụwa niile ga-egbu ikpere ala nye gị, ha ga-ekwere aha gị ukwe. Bịanụ ka unu hụ aka ọrụ Chineke, ọrụ ya dị ịtụnanya n'etiti ndị mmadụ. O mere osimiri ọbụla ara kpọrọ nkọ, ha wee si n'etiti osimiri gafee dịka elu ala. Ka aṅụrị anyị dịrị n'ime ya, ike ya ka o ji achị ebi ebi. Bịa ka unu nụrụ, unu bụ ndị na-atụrụ Chineke egwu. Aga m ekwupụta ihe o mere mkpụrụ obi m. Ngọzi dịrị Chineke onye na-ajụ ya ekpere m, nke ọ na-ajụ inye m ịhụnanya ya.
Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Galeshia. Ma Chineke ekwela ka m nye isi ma ọ bụghị n'obe nke onye nwe anyị Jesu Kristi. N'ihi na Chineke sitere n'obe ya mee ka ụwa bụrụ ihe nwụrụ anwụ n'ebe m nọ. O sikwere na ya mee ka m nwụọ n'ebe ụwa dị. N'ihi na obibi ugwu abụghị ihe, ebighị ugwu abụghịkwa ihe, kama ihe dị mkpa bụ mmadụ ịbụ onye kegharịrị ọhụrụ. Ka udo na ebere Chineke dịkwasị ndị na-adị ndụ dị ka ụkpụrụ nke a si dị. Ka udo na ebere Chineke dịkwasịkwa ndị Izrel ọhụrụ nke Chineke. Na nkwubi okwu m site ugbu a, onye enyekwala m nsogbu ọzọ, n'ihi na ebu m n'ahụ m ọtụtụ akpa nke na-egosi na abụ m ohu Jesu. Okwu nkọsabụwa. Ihe a na-ewe n'ubi hiri nne, ma ndị ọrụ ka achịkọta ya dị ole ma ole. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si na oziọma dị asọ nke Luku dere. Oziọma Luk isi nke 10 usoro nke mbụ wee ruo na nke 12, bidosikwa n'usoro nke 17 ruo na nke 20. Mgbe ihe ndị ya gasịrị, onye nwe anyị họpụtakwara 10 ụmụ nwoke 7 na 2 ndị ọzọ, wee zipụ ha abụọ abụọ ka ha buru ụzọ baa n'obodo ọbụla n'ebe ọbụla ya onwe ya na-ejikere ịbịa. Ọ gwara ha sị, owuwe ihe ubi hiri nne, ma ndị ọrụ dị ole ma ole. Na-arịọnụ onye nwe ihe a na-ewe n'ubi ka o zite ndị ọrụ n'owuwe ihe ubi ya. Jeenụ, lee, ana m ezipụ unu dịka ụmụ atụrụ ezijere n'etiti agụ. Unu ewela akpa ego ma ọ bụ akpụkpọ ụkwụ. Unu akwụsịkwala n'ụzọ ikele onye ọbụla. Tupu unu abanye n'ụlọ ọbụla, buru n'ụzọ sị, udo dịrị ụlọ a. Ọ bụrụ na onye udo bi n'ụlọ ahụ, ka ekpere udo unu dakwasị ya. Ma ọ bụrụ na onye udo ebighị n'ebe ahụ, ka ekele udo unu laghachikwute unu. Unu esile n'otu ụlọ baa n'ụlọ ọzọ na-enweghị ebe unu na-anọ, kama nọgidenụ n'ụlọ ahụ anabatara unu nke ọma, na-erini na-aṅụkwa n'ihe ha chere unu n'ihu, n'ihi na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. N'ime obodo ọbụla unu banyere, ndị obodo anara unu nke ọma, rienụ ihe ọbụla ha chere unu n'ihu.
gwọọnụ ndị ọrịa nọ n'obodo ahụ, gwanụ ndị obodo ahụ sị, alaeze Chineke abịarula unu nso. Ma mgbe unu banyere obodo ọbụla ndị obodo ahụ anaraghị unu nke ọma, pụọnụ n'okporo ụzọ ya kwuo sị, ọbụla aja si n'obodo unu nke takuru n'ụkwụ anyị, anyị na-etichapụ ya ka ọ bụrụ akaebe agbagidere unu. Otu ọ dị, maranụ nke a nke ọma, na alaeze Chineke abịarula unu nso. N'ịgwa unu eziokwu, n'ụbọchị ikpe Chineke, obodo Sodom ga-aka obodo ahụ mma. Ụmụ okorobịa 72 ahụ wee lata n'ọṅụ, ha wee sị, Onyenwe anyị, ọbụla ndị mmụọ ọjọọ rubere anyị isi mgbe anyị nyere ha iwu n'aha gị. Jesu wee zaa ha sị, ahụrụ m ekwensu ka o si n'eluigwe daa n'ala ọsọ ọsọ dịka amụma. Lee, enyela m unu ike ịzọkwasị agwọ na-akpị ụkwụ na imegide ike onye iro ahụ. Ọ dịghịkwa ihe ga-emerụ unu ahụ ma ọlị. Ma unu aṅụrịla ọṅụ naanị na ndị mmụọ ọjọọ na-erubere unu isi, kama ṅụrịanụ ọṅụ na edela aha unu n'akwụkwọ nke ndụ. Oziọma ka o si bụrụ ụwa. Ka anyị sikwe n'oziọma anụnwa nweta mgbaghara njọ. Otito dịrị Jesu. O nwere aha nke m ga-akpọ ihe ukwe mee o. Anaghị m anụ olu unu. O nwere aha nke m ga-akpọ ihe ukwe mee o. Aha ahụ na-enye ike o. Aha ahụ na-enye ndụ. Aha ahụ na-enye udo. Aha ahụ na-enye nwa. Mkpa aha ya ihe ugwu ga-eme. Mkpa aha ya o. Mkpa aha ya mkpa aha ya o. Mana ịkpa aha ya mkpa aha ya o. Mkpa aha ya mkpa aha ya o. Elu ụwa ya ma mma jọ njọ. Ịdịkwa sure? Ịdị sure? Elu ụwa ya ma mma jọ njọ. Metụgodo onye nọ gị n'akụkụ aka sị ya, ịdị sure n'ihe ị na-ekwu? Sị ya, ị ghọtakwara ihe ị na-ekwu? Elu ụwa ya ma mma jọ njọ. Ụmụnne hụrụ n'anya, dịka Fada si kwuo n'isi mbido ajamisi anụnwa, taa anyị na-aka ụka nke 14 n'oge na-adabaghị n'emume dịka nzukọ si agụ afọ ya, afọ nke 3. Ọ bụ na unu gere ntị ofụma n'ihe ọgụgụ niile agụpụtara anyị, enwere ofu mkpụrụ okwu dị na ihe ọgụgụ niile ahụ, andị mkpụrụ okwu ahụ ka a gwara anyị ka anyị niile bụrụ ndị ga-aga zie ozi ya. N'ihe ọgụ nke mbụ, ọ sị n'ihi na onye nwe anyị kwuru sị, ana m eziga udo na-ehu ehu dịka mmiri. Ana m eziga udo na-ehu ehu dịka mmiri. N'ihe ọgụgụ nke abụọ, ọ sị ka udo na ebere Chineke dakwasị ndị na-adị ndụ dịka ụkpụrụ nke a si dị. Ka udo na ebere nke Chineke, udo abịa n'ozi ọma, Jesu asị ụmụazụ ya, ụlọ ọbụla unu banyere, okwu izizi unu ga-ekwu bụ udo dịrị ụlọ a. So unu ga-afụ na ihe a na-agwa anyị taa bụ na anyị niile bụ agent of peace, ndị na-ezi ozi nke udo. Unu ga-ahụ na ihe ọgụgụ agụpụtara anyị, ụmụazụ gachara zisa ozi ahụ lọta na-aṅụrị ọṅụ
na-aṅụrị ọṅụ na ha ekwensu rubere ha isi, na ekwensu rubere ha isi. Jesu asị ha, unu aṅụrịrị ọṅụ na ekwensu rubere unu isi, kama aṅụrị ọṅụ na edele aha unu n'akwụkwọ nke ndụ. Echetara m akụkọ ha kọrọ anyị maka ụnụ ma ama m ọ dị n'obodo a ihe a na-akpọ mosquito ya aha mosquito n'Igbo anwụnta. Gị na anwụnta ịnụ mana anwụnta bịara mụchaa ụmụ ya, bụchaa akwa ya, ụmụ ya ebido fepụ, ịma na-aga na ntị ndị mmadụ na-eme nye ndị mmadụ a na-akụghị ihe. Ịma na mgbe ha lọtara, ha na-agwa maka ihe first experience ha pụrụ fee efe, ha na-agwa nne ha na ndị mmadụ na-akụrụ ha aka, na ndị mmadụ na-akụrụ ha aka. Nne ya sị na ụnụ mana ihe aka ahụ a na-akụ m inini n'ọnwụ ụnụ ekwechekwara n'aka ka a na-akụrụ ụnụ. Ụmụnne m hụrụ n'anya, kedu ihe bụ isiokwu anyị? Anyị niile bụ ndị ezigara ka anyị gaa weta udo. We are all agents of peace. Ị ga-ajụ onwe gị, abụ m an agent of peace or an agent of pieces? Ihe a bụ ihe ị ga-ajụ onwe gị. Ana m eweta udo ka ana m eweta ọgba aghara? Abịa na be gị, gịnị ka ejiri mara gị? Abịa n'ebe ị na-arụ ọrụ, ebe ị na-azụ ahịa, ihe na ebe ọbụla ị na-eme ihe, kedu ihe ejiri mara gị? A gwara anyị na Jesu zipụrụ ụmụazụ ha, ihe ozizi ọ gwara ha bụ, gaa unu banye unu asị udo dịrị ụlọ. Bekee kpọrọ ya peace. Peace is spelled P-E-A-C-E. What does it mean? Problem expires as Christ enters. Problem expires as Christ enters. Ọ ya bụ ihe udo dị. Ọ ya ka o ji si anyị na ebe ọbụla unu banyere, ihe izu unu ga-ekwu bụ gịnị? Udo. Dịka onye otu Kristi, kedu ihe ejiri mara gị? Ejiri udo were mara gị ka o jiri ọgba aghara were mara gị? Enwere mgbe anyị chiri fada ọhụrụ, enwere burial m gara na parish maka ana m akụzi na seminarị. Enwee fada sị m bịa ka ara ya na ya agaghị anọ ya. Anyị aga mass funeral onye nwụrụ n'ụwa nwaanyị, agadi nwaanyị nọ. So anyị akacha na mass eji eli ozu, eburu ya lawa. Ka a laruru, anyị agaruo n'ili kpee ekpere. Ekpechago m ekpere, adọnye nwaanyị n'ime ala, ebido na-ekpochi aja. Ka a na-ekpochi aja, the way they change ihe abụ n'oge udu mmiri na be anyị, wey they change ofuma before you know it, thunder ebido na-agba gbagwara. Is a natural occurrence. Enweghị ihe mere na ọ just n'oge mmiri and mmiri na-ezo, mmiri na-achọ izo. Mana ozugbo ebidoro onwewe aja, thunder bidoro gbawa. One small boy n'ebe ahụ asị, hi, dada lara ole, o tinyere confusion n'eluigwe. Maka ihe ejiri mara ya abụ ọbata osu. Ebe ọbụla ọ gara, ọbata osu. Just ihe mere ozugbo maka a na-etinye aja, ọsị na dada lara ole, o tinyere confusion n'eluigwe. So ihe ị ga-ajụ onwe gị bụ, kedu ihe ejiri mara gị? Ejiri udo were mara gị ka ejiri ọgba aghara were mara gị? Edigara ha mmadụ abụọ maka ọ bụrụ na ị gaa na Mosaic law, ka ihe were bụrụ eziokwu, ka a sị na ihe a dị credible, a ga-enwerịrị aka ebe mmadụ abụọ. Ọ ya maka eji ziga ya abụọ. And ị nwere ike weta ya n'ezinụlọ anyị, take it to ndị na-azụ nwa. For example, na nwa gị mere ihe na amaghị mma na bara mmadụ mgbe ebe a, ebe a dị iche. So nke ọbụla m na-ekwute gbaghara na m, aka m na-amụ so na nwa gị mere ihe, for example, nwunye gị akọọ ya ihe, ozugbo ahụ ọ kụrụ ihe, ọ gbakwute gị bụ nna ya, ị na-asọ nwa ahụ ka ị ga-abakwara ya mba igosi na ihe ahụ o mere bụ ihe ọjọọ? Gịnị bụ isiokwu m na-achọ ịkọwa taa? Because anyị enweghị oge. Ihe m na-achọ ịkọwa taa bụ na ezipụla mụ na ụnụ ka anyị gaa n'ụwa kwusa oziọma. And oziọma a chọrọ ka anyị kwusa abụ gịnị? Oziọma nke udo. Be an agent of peace and not an agent of pieces. Ọ ihe a na-ezi anyị, that is the summary. And ọ ya maka eji suppose iji were mara anyị. A ga-enwerịrị ihe eji wee mara gị, a ga-eji ihe ejiri mara gị, ka e were udo mara gị. Echetara mgbe anyị bụ seminarians ndị na-aga apostolic work. Ọ bụrụ na ị gaa n'ụlọ taa, apostolic work bidoro taa, and ihe ọgụ a ka a na-agụkarị. So
anyị agaala apostolic work. Enwere ihe a na-akpọ ndị bigoro n'ụlọ, a na-aga home to home visitation, na-aga na-eleta ndị mmadụ. So enwere onye m gara leta the woman were a very old woman. Ihe a na-eme 2008. As at 2008, all the 105 years na side Imo State, obodo a na-akpọ ha akpụ. So nga leta ya, mfụ na the woman ma ezigbote ihe. So ihe m na-eme bụ mmecha activities m for the day, nga na nke mụ na ya na-akọrị maka na ma like ndị okenye. So the first day m gara eyi m white as a seminarian, but the second day eyi m mufti, eyi m akwa nkịtị. Ngaruzie ọ nọ n'akụkụ ọkụ ebe ọ na ịma na okenye 105 years. So nga ebe ahụ mụ na ya na-akọrị, o lewe m, ọ sị m, nwa m, ọ bụrụ na enwere nwa m ị chọrọ ịlụ, gwa m, aga m agwa ya. Maka ọ lee m anya asị onye bịara ịlụ nwa ya. Nsị ya, mama, mba, n'oge nwa ka m chọrọ ịlụ, maka ọ naghị aga ụka. Ọchịwa m ọchị sị, nwa na-ekpe ekpere ka Chukwu kpọrọ m ka ị chọrọ ịlụ. Nsị ya, mama, n'oge nwa ka m chọrọ ịlụ. Nke mbọsị ahụ aga anyị ala m. The following day mbịa otu a ka m si abịa be ya. The fifth time ọ sị m, beta agwago gị nwa m, ọ bụrụ na enwere nwa m ị chọrọ ịlụ, gwa m, aga m agwa ya na ya afụla gị na iyiri ezigbo mmadụ. Nsị ya, mama, gị nwa ka m chọrọ ịlụ. Ka a na-ekwu, onye m bi na be ya gbara ọsọ bịa maka ha ma na ana m ana ebe ahụ. Sị m, brọda, biko, enwere ndị na-achọ gị na enwere ndị bịara ịchọ m. Mgbe ahụ ka o lere anya sị, ewoo, ọ gị nwa wude onye seminarị a bịaranụ? Nsị ya, mama, ọmụma. Nsị ya, yes, n'ọmụma. Ọ sị, kịta ka m ghọtara ihe iji chọọ ịlụ m, na ihe iji chọọ ịlụ m bụ ka m bịa ụka maka ọ naghị aga ụka. Nsị ya, yes, mama, achọrọ m ka ị bịa ụka. Ọ sị m, ụka bụrụ nke a mama Emeka na-aga, karawanụ. Ka anyị kwuru n'ọtọ. Ekwere m n'otu Chineke, n'ihe dum a na-ahụ anya na ndị a na-ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa, tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, ha mụrụ ya mụ, eme ya eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha dịbụrụ Chukwu. Onye si na ya, onye si na ya na-eri edo. Onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria, sitere na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị.
ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, ka anyị were n'otu obi na otu mmụọ were chee mkpa anyị dị iche iche anyị buru bịa ịchụ aja misa nke taa n'iru Chineke, yọọ ya bụ onye ebere ka ọ masị ya imezuru anyị mkpa ndị a. Anyị ga-akpọpụta mmadụ 3 ndị ọ metụtara na mmụọ ka ha bịa duo anyị n'ekpere. Ndị ukwe ya gwa anyị ha ya aza. Mgbe m kpọrọ gị bịa zaa m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa zaa m Chineke bịa zaa, mgbe m kpọrọ gị bịa zaa m, elela anya na njọ m. Gị bịa zaa m Chineke, mgbe m kpọrọ gị bịa zaa m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa zaa m Chineke bịa zaa m, elela anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa zaa m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa zaa m Chineke bịa zaa, kpọrọ gị bịa zaa m, elekwala anya na njọ m. Onye kere n'igwe n'ala,
m elela anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, Nna onye nwe m, mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Ka anyị hụnatazi isi were chee arịrịọ ndị ọzọ, ihe ndị ọzọ na-akpa anyị n'ime obi n'iru Chineke ugbu a. N'eme anya na mkpụrụ obi, tụkwasara gị obi, Chineke, atụkwasara gị obi oge niile m nọ na mkpa, o Chineke, tụkwasara gị obi, Chineke, atụkwasara m gị obi oge niile. O Chineke pụrụ ime ihe niile, ịnụ na arịrịọ anyị bụ ụmụ odibo gị chere n'iru gị ugbu a. Ịmazuru mkpa anyị niile, ịmakwa na echiche anyị niile. Anyị na-ayọ gị ka ibe mezuoro anyị ihe niile anyị rịọrọ gị, karịkwa ka anyị rịọrọ site na Kristi onye nwe anyị.
chọba na ụmụnne m na Kristi ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke pụrụ ime ihe niile ịnaranụ. Onye nwanyị nara aja n'aka gị maka otuto na-ebe aha ya maka gị na nke anyị na nke osimiri ya dị asị. Onye nwe anyị, biko mee ka aja nke anyị na-achụ maka otuto nke aha gị sachaa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị, ka omume anyị bụrụ ihe ga-ewetara anyị ndụ nke ga-akwadobe anyị maka eluigwe. Anyị na-anyụ ihe ndị a n'aha Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nyenụ n'inwenụ Chukwu anyị ekele. Kwesịrị ihe ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ha rọtara rọta na ndị nchụaja nọ n'ọkwa eze. Mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ gị ka iji onyinye ndị a nsọ site n'ihukwasa mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu etinye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara. O were achịcha nye gị ekele na otuto, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-ejuru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu
na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'iru gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị Francis na Bishọp anyị Robert na ndị ofe ọta gị niile. Cheta ụmụ odibo gị ndị kpọkọbara n'ihu gị n'ebe a, ndị bụ mkpa ha dị iche iche wee bịakwute gị. Cheta n'ụzọ pụrụ iche ndị niile anyị bụ n'uche na ihe niile anyị bụ n'uche wee na-achụ àjà misa. Biko Nna, mezuru anyị niile ka na ahụ ka na mkpụrụ obi. Chetakwazie ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko merụ anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngosi nne nke Chukwu, Josef dị asọ bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebi ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịrịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu Nna. Amen.
zọpụta anyị, anyị na-arịọ gị o sepụlụ ụwa na-ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka ha zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbala ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Jesu Kristi, onye gwara ndị apọstụlụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọrọ otu mgbe niile, ka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Sepụlụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekele nke udo. Atụrụ nke Chukwu na-edi nwere anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Tosoro nke ịbata n'ime ụlọ ma kwuo ọsọ ọsọ okwu na mkpụrụ obi nke adarasị, ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe ebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, onyinye i nyere anyị n'oriri nke a ebuka. Biko anyị na-arịọ gị mee ka anyị nara onyinye nzọpụta nke a were na-eto gị mgbe niile akwụsịghị akwụsị. Anyị na-arịọ ihe ndị a n'aha Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ ala. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. First of all, ka m jiri afa ndị Fortunata, onye isi nchụaja, wee kene gị na ya brother priest for that wonderful homily unu nyere anyị today. Because ndị Fortunata men I appreciate. Anyị na-ene anya na unu nwe ohere unu ga na-abịa na-anọnyere anyị. Second collection is to help the parish defray expenses. Well, envelope. Tony. Well, my envelope. Nina Jayama. Mania Homere. Mania Homere. Otito dịrị Jesu. The annual Catholic appeal campaign is still ongoing. Our goal is $22,152. As of now, we got 12,200 in pledges. Please take an envelope at the back of the pew and do your part. In Akonubi Chineke, on Akonubi Nkegi. I know some of us know not directly. Nke Fortunata as a community. They just gave me this one this morning or this afternoon. I'm a time as a community, man individually, because well envelope at the back can itinye a pledge. You have almost till the end of the year to fulfill the pledge, because we are still accepting dedication for our flower circles, which you see outside, very beautiful. The minimum donation is $25. Please do your part. Tear back of the bulletin and put in. Lectors. Biko abasa unemeka mfunu. They say, grow closer to God this summer. Please pick up free copy of the Word Among Us. Meditation for the month of July and August. The Lord is close to the brokenhearted. That is the theme in these 2 months. Retreat for the youths age 14 and older. St. Fortunata Group is having 3-day retreat from July 15th to 17th, because Deacon Harry, you know Deacon Harry, we may organize. There are 3 other deacons, the Deacon Harry and his wife, Maria Hope Lopez. There will be food, free food. Just get the kids. Get the kids and let them come and hear the word of God. Otito dịrị Jesu. Our barbecue is coming July 17th, in Valley Stream Park. The committee na ha work. They will be 4 days. 3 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 days.
round the clock to make sure that I make no one enjoy kemgbe COVID anya na-apụta apụta. Mana anyị ga-apụta ebe ahụ unu ma nọ n'ilo, unu ma nọ na park, and unu ma na park ahụ amaka. Onye ọbụla set out your date, mark out that date and come and join us. Biko. July 16th, yes. 2 weeks today. 2 weeks yesterday, I mean. About 13 days today. So onye ọbụla bulie n'uche. Huh? Ndị nne unu anọkwu ya tata ukwu ụbọchị eji agọzi unu. Chikadibe nye ha ukwe ka Fada gọzie ha. Nne. 9 Amen.